Ojezuru Obodo apụọ ọ gaala nga gị achụga m gị na Eko FM Ojezuru Obodo ya mma Ojezuru Obodo ngwongwo anyị apụọla ya mma Ojezuru Obodo ngwongwo ya yọsam Ojezuru Obodo ya mma ndị nwụ ya mma ndị bịara bịa ya mma ya yọsa gị ya yọsa ya mma anya apụọla ya mma Ojezuru Obodo ngwongwo ya gawa Ojezuru mba ya mma Ojezuru n'Imo steeti ya mma Ojezuru mba niile ngwongwo Ojezuru Obodo ọ tabi m obodo adaji Ojezuru Obodo omemma na-ada n'obodo otu ugboro n'ọnwa Ojezuru Obodo ugo chere mba Ojezuru Obodo ọ gasuru obodo nke mbụ Ojezuru Obodo o mere ka a mara obodo n'ezie Ojezuru Obodo onye bute ọkpata akụ Ojezuru Obodo o mere ka a mara eze obodo na ndị oso ya achị Ojezuru Obodo ebutaghachi ya Ojezuru Obodo o mere ọnụ ọchị waa nwata Ojezuru Obodo ihe omume na-akụzi ihe n'ezie Ojezuru Obodo ọ kọwara omenala obodo Ojezuru Obodo ihe omume na-akpọ obi ụtọ Ojezuru Obodo ekpekwu ama agba Ojezuru Obodo ihe omume eji mara ụlọ mgbasa ozi Eko FM Ojezuru Obodo ihe omume na-ada kem Ojezuru Obodo ihe nrite gbara ọkpọrọkpọ Ojezuru Obodo nwoke butenye ihe ọma nwaanyị butenye ihe ọma Ojezuru Obodo nwata butenye ihe ọma okenye butenye ihe ọma ọ bụ nwafọ enyi ogogo kedu ka obi dị gị nwoke ọma mgbe ị ma butere ya bụ Ojezuru Obodo? Ezigbo obi dị m ụtọ maka na obi m gwara m na aga m achọta ihe a obi m gwara m oge anyị na-apụ maka na bifo ya pụọ tupu ya pụọ oke nze m kpọrọ m sị m emisikwala ihe a were ọfụ ya wee pụọ ọnụnụ sị m na njebe na ndị iche kwụ n'azụ. Kedụkwana ihe ndị ị gabigara tupu gị chọta ya bụ Ojezuru Obodo? Maka na ahụrụ m na o nwere mgbe ike bịara bịa gbawa ọnụ. Kedu ihe ndị ị gabigara tupu gị chọta ya? Ihe m gabigara awụrụ obere ihe agabigara mana ike agwụrụ m maka na ile anya akpụkpọ ụkwụ m so bụ gold ife a sikwenye na ya dapụrụ na awa anọda treasure a ga-eje chọwa a ga-eje chọwa nke ahụ chọtakwa ya o. Ngwa na onye eze biko kọwara ọha na eze na-ege ntị aha gị. Ọha na eze na-ege ntị aha m wụ His Royal Highness Eze Sir Justin Chukwuma Nwaneri PhD Eziagụ nke atọ na Ezigaragu Autonomous Community Enyiogu. Ndewo onye eze. Ndewo. Kedụkwanụ ka obi dị gị n'ihe omume a na-akpọ Ojezuru Obodo bịara n'obodo gị Ezigaragu Enyiogu nke kansụl ime obodo Aboh Mbaise nke steeti Imo? Obi dị m ụtọ nke ukwuu ihi na ahọrọla obodo anyị wụ Enyiogu na Mbaise. Mbaise nwere lokal gọọmenti atọ, enwere Aboh ya nke nsipụta, nwee Ziniste, nwee ahịa azụ. Unu abịa site na Aboh nwekwara about 12 autonomous communities. Unu eshite atọda 12 họrọ Enyiogu. Ọwụ ihe ọmakpa amaghị ihe m ga-aka aka ọwụ na anyị ka ndị nke ọzọ mma. O ihe a na-akpọ na bekee si first among equals that were chosen. Ọ ihe mara mma nke ọ dị ahụ na-enye m obi aṅụrị na unu bịara isi ebe ka anyị malite. N'eziokwu na ịbịa na Aboh Mbaise ọwụ na-eme pasha ịbịa na Aboh Mbaise
by alphabet and all. Eyogu word neja the first word na Mbaise. So unu bịakwara to the right place. Unu ndewo na obi dị m ụtọ. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ndị ọzọ bụ ebe Ojezuru Obodo a na-agarubeghị? Awo oge ọlụ na-aga. Ihe na-abata unu kpachi na-abata unu. Ihe unu na-eme ihe mara mma. Unu na-akwado obodo, na-ebuli obodo elu, na-eme ka na-amata omenala ndị obodo. Obodo ọbụla na-anabataghị unu pụtara na achọghị ka omenala ha pụta ihe. Unu si bịa ebe na obi dị m mma. Odo ozugbo bịa hụ ọzọ, na-abịa mgburugburu obi ga na-adị m mma. Ihe na mụ na nwoke m si from the cultural sector. Arụrụ m na National Commission for Museums and Monuments for 35 years. I retired as a director National War Museum Umuahia. Ụmụọla gbasara culture ya dị m obi mma. Ndewo. Ngwanụ Okenze, kọwara ọha na eze aha gị. Aha m bụ Okenze Julian Nwogu, Okenze Ezigarago Autonomous Community nọ n'Enye Ogwu. Aha m bụ Okenze Morris Eke, Okenze ka Enye Ogwu Ancient Kingdom, nke wụ eze m wụ eze Athanasius Ezekwe. Aha m wụ Remi Ezeji Remi Emeka Njoko Ndiyi. Omuade in charge of tradition and culture promotion in Ezigarago Autonomous Community. In the wider Enye Ogwu, when it comes to our tradition, Oururu, Omualeji kwa mnandeleja hajiri here. Ịgwa gị eziokwu, this is Kembiao, obi dị m mmadụ ahụ. You made our people happy. Everybody is celebrating what you're doing. So it should be a continuous exercise. The community, the indigents, the poor and the rich, everybody is happy that this thing can be happening in their community. So we are going to support you next time you are coming, both financially and otherwise. Here mere ebe a taa wụ Udegbe ọnụ abụọ. His Highness Eze Sir Justin Nwaneri. Ọ ga-adị gị mgbagwoju anya na taa ka o mege anniversary Oshinshin Eze. Ọ dịghị izi ije a gara gada ije eze adịghị obede. Ya wụrụkwa taa ka ụdị ihe mega n'obodo bịakwa na palace ya. Ị ga-ama na ọwụ ihe dị iche. Ihe a butere ngozi dị egwu na palace a and na-enye ogwugwu gburugburu. Dịka Okenze esi gwa anyị, a sị kemgbe otu afọ taa na ihe mega na palace awụ ihe ọganihu karịrị akarị. N'ime mbido suka afọ abụọ ka ọ nọ n'ọchịchị ka abịakwa mee mgbe oge mbụ eji abịa igirigi ndụ. Ọ dị ka igirigi ndụ adala n'obodo. Otu a ka ọ ga-eji na-akụzi onye n'onye ọla ma anyị na ndị ebe na-awụghị na-adị Maisinga. Ọ dala n'obodo, ọ gakwa isi otu a dara na-eje. Taa obi dị m ụtọ sahi emeghe in my own community because mgbe m nọ Lagos m nọ na bank esoro m na ndị na-promote na-emekwane organize other cultural activities. Oshogbo Festival, I was part of the organizing for 9.5 years. Ojudo Oba Festival, I was part of the organizing for 9 years. And I have been looking for opportunity. Hindi Aileje Mary outside. Kaiga Wilato ya no law. Culture and tradition adi emume arụsị ọwụ dịkwa n'ihe ọjọọ ọwụ. Ndewo obi juru m afọ taa. Tụkwanụ ndụmọdụ ị nwere ike inyekwanụ obodo ndị ọzọ bụkwanụ obodo ya bụ Ojezuru Obodo a na-ekwu okwu ya na-agarubeghị. Ivi na aga m egburu unu campaign gawa obodo ndị ọzọ. Sị ihe nabata hụ unu ma ọ dị mma. Aga m enye ha advice. Ọ dị ihe dị ka culture na-echefu ejirimara obodo echefu. Ọhụrụ na ọkwa n'ihe dị mgbo n'ala Igbo. Onye ozi ọbụla nwere nghọta nwere akọla uche kpeze ya jiri nwee ọ dị ehi a ga-eba n'obodo gị gị sa nwa adị mma. No, aga ha nabata unu, ana m ayọ ha ka ha nabata unu ebe mgbe ọbụla unu bịara. Ọhụrụ dị mma, is educative, is entertaining. Hey, a sị na anyị ga-ịgba kampen na-asị unu bịa. Enwere otu ka esi mee Chineke mebere ya bịa dị Igbo ochede. Anyị na-arịọ unu. Enwere emume anyị eji eme ebe eleji akpọ oruru kwenye ogugu.
wu nke enyi ogwugwo ọfọ itelule eji eme eze anọ autonomous community anọ dị involved na ije ahụ aga m agbalị ịgwa ndị na-eme ihe n'afọ na agaghị ịkpọ ndị Eko FM ka ha bịa nọnyere ha na ngaghị ka ị ga-ahụ dịka omenala ndị ọkpụdowere anyị n'ụzọ dị iche iche ma na egwu ma ha na-eri eri ma n'ụdị ndụ anyị kwesịrị ibi na ụdị oyi anyị na-eje eyi. Well, as onye hafụrụ obodo amụrụ ya adịghị oji ihe ejikwere ya nwekwara ihe ya akpọ ejiri mara mba na Mbaise anyị aga m ayụyọ m na ayọ ha wụsị ha onye ọwụla ebe nọ ka anyị nye aka kwado obodo anyị kwa ndị anyị leji agawa ala bekee gawa ebe dị iche je na promote ka anyị lọbatakwa n'ụlọ ebe ka anyị ma ndị Igbo ebe ndị Igbo chiri gaa nwere ji akọ ndị Igbo ha nọsi Igbo enwe ezi Igbo enweghị culture anyị nwere culture. All we need to do is reactivate it and promote it, and incidentally culture ka anyị ka dị kende ọdọmma. Oje ndị nwụyọ oje ndị bịara bịa oje ya yọsa gị oje ya yọsa m oje anya apụọla oje zuru obodo oje ya gawa oje zuru mba oje zuru n'Imo steeti oje zuru mba niile.